Obi Beki na enwe Igbo ndị ọma njem ọnụ n'ụbọchị nke taata na ozi a ji ebe bụ ozi asịkwala vidiyo ọzọ apụtakwana maka ndị na-eme onwe ha na ndụ. From the onset and the video, we go can see investigation at that video. And I call that video man at 2011. This was the first original buried alive video. And the Mebuzo of women in Enugu State before nke that guy Melo Izuka Galaga were men kia. Hana kawana na bifu tiga called na that village no boro ni here oboho no ihe bidoro ọfụ n'otu gwa aka ndị Igbo mewele no dekatakwa dịka ma asị na ime n'ime ite anya ọgbanye ọkụ adịkatakwa dịka ka esi emenya ihe emekọnatakwa ya gosikwa ndị nwe obodo gosikwa na ha nya bụ ife ka dịkwa na ihe agụ ji eme ire eme ebube dịkwa na mbọ bikonu ụmụnna solonum na-eme this first video bụkwa video bụ the first burial eme mgbe nwanụ ma n'ime nke onye anụnwa gwụrụ ọkwa problem nwere na dị na-ebise na dị na amaghị m na 3 feet ka ọ dị ka 2 feet yotago ọ bụ na 2 feet agbati ozu bụ 1 feet aja 1 feet so he can easily dụọ ya aka lụpụ onwe ya dị maka ite ha nke a cement pụta ọkwa na 3 feet ọ ya akpakwu ya aka nwe ka o si wee bụ ka hit emekpa ya ahụ n'ime ebe ahụ maọbụ onu ya aka onupu ya abụ ihe apụta mana ọ ọbụla o si na dị asị na omenala ya dị n'ụka ya dị nweghị onye nche na anyị na-ekwu against mana I'm just giving you the little breakdown being the psychological aspect of it, because here when we have to put psychology towards it. Now what they say this is maybe the outcome of it. Makanamba technology had the best about the video man have they record the yamba do for record sake but do up the video so don't can name be a from Ijowa group. On ezendi bonde won wash and video kunu fuma dibia nilo onwe si na ni choro onwe bilite n'ọnwụ onye nke a na onye nke eto nke part 3 dịrị na fallacy 419 fake wash the video Arabu go show na le banda ba do bo ni da apagare ji bu here o wa nsiga na bu mo shimi no apagare ji no wa agi abaju ramanu no ro shi o pa mu me ro bia kede mo ro po o di de abanye o ari mana so agbaye ni je no gbajere chi e kara du ni were ga lete mama wa mara bia bam da chinuku ma bu go ke murumu aparo ke juna ko yera nu ari mana sai ituru ko kera ga ni je ga bu bama ituru ko kera ga ni je ga bu bama aka ga mu ozari ya do inanya ozari ya do inanya umazi kaba ozari ya do inanya ai bi ji na je ko mai ne je no sa uzaka uwaru malo fi kubena jwa uwaru malo fi kubena jwa okuwe mi ngema to bo ba ma na go jo ya wo ma agala ne na badagi jo ya wo ma oi dile o ge jo ya wo ma
ya wama agala ni na baraki ya wama ai de ya wama Tumi gande pumu me mandi be agade mo jamu wanu ko e me ho apale me ho ni adina okema le tini gogoge obarike na to wa obarike na to wa Awagomuno emere ma accept nunu nwere ike bezie na ka mgburu niile gota batkuru banya ka kuru putaka mfu achomo igete gidi challenge mbuchara gini na puo after 24 hours if you take mfu come under 6 hours on the hours if you save 2 hours it will goes. Yeah, we just send them my day fallacy 419 everywhere. Obonye mmiri furu ọkpa ka ọ na-eri onye mmiri furu ọkpa ka ọ na-eri onye ahụ bụ ka agbara agbacha ntị ma ntị ya na mgbe egburu isi egburu ma ntị. Share the video. Take care. God bless you. Mepe na anyu no nda kwande 419. Ndio wana game ntiji kwa mnako na channel video bikebo na video nyala ya subscribe na this channel. Ibo notification ngikiso lokwa na mweta notification bobo na actually video for ni like cha share ya subscribe na this channel. Drop your comment na the comment section. Like kwa na this video bikono bondo manje mwana maisi na ucho nya adini ya njo. Maka na isi na ihe ọma ya emelu nwoke melu nwaanyị melu ukwu melu ibo na ukwu ajikwa wee bịa na nwa mmụọ emegbu na nwa mmadụ emegbu na nwa mmụọ nke onye na-eme ya gaziela as long as ị na-eme ihe ọma ị naghị egbu mmadụ ị naghị analụ mmadụ ya n'ike ị naghị emegbu nwa ogbenye ị naghị emegbu ajadu asị m ya adịla onye ọbụla na mma n'igbo kwana nchịkọta ka anyị bịa na ọbụkwana ndị ngasasị asị m ebe onye nọ na-eme nke ya Chukwunna ya enyela onye ọbụla aka ekene m Igbo niile ekene ihe na-ejili Igbo ozi ka anyị nwere mgbe ọzọ